$1 million. And as a you are expected to get respect while you make ugululum manugubon kwayalo if you stand for bo if obuna na-eme na Igbo to show I'm support ya but I'm not support ya maka na nwere ike n'obodo unu nwere igwe nwere ike na club unu nwere chairman or president. As long as ụmụ iyo dị concern ọmụnwa bụ eze ụmụ iyo aga m ewetalụ gị etu o si wee dị enwere adeti ude adeti ya mmanụ mana ọkụ o si dị ka nna gwa ya any group ọbụla pụtalụ n'ala Igbo kịta ọlụfa dị mma anyị ma ọ bụkwa na ọ dịrọ mma anyị ga-akwakwa fanekwe ife ifụ fachi ịnụ ọgụ fa anụba ọgụ odogwu ada agba ọsọ ọgụ agaghị eme maka ife ebu uche gị mma nkwu etu o si wee dị maka na ọ maka ndị elu na ndị anyị agbasi ọsọ a ga-agụ maya enwere ife anyị bụ ndị omenala maala ọfụma na you can run away from your shit. Do you get? You can run away from your shit, and karma is real when it comes to umuyo. So I have to discharge my duties as umuyo diligently. Like story of Jesus. Odolo onye ọbụla anya ewu na ọgụ anya na Jesus a abụrụ Jesus nke nọ before. Nke akọpụta story ya wee mee nka ọ bụrụ ofu. Ife njicha ọkụ ụmụnne anyị na-aghọta ya ọfụma n'abalị ya bụ na ịbịa ebe a idebe arụ n'Igbo ụka n'isi mma abụghị asọ. Ịbịa ebe ịkwanyere onwe gị ugwu ka ikwue fact. Anyị ga-agwa gị fact etu o si dị. The number one fact bụ na Jizọs a na-akụziri gị na a na-esere gị ị na-afụ picture ya ma nke akpọrọ akpụkọbịa n'elu obe ma nke ị na-agụ story ya ma nke ị na-ekili film ya ọ bụrụ the original one. Eche ịgba m akwụkwọ nke a bụrụ original. The very day ha mere skin ya ọ bụrụ onye ọcha by English name butere anyị akụkọ anyị nwere enwe ebutere anyị ya bụsị aka nnọma na aka ndị ọcha abanye ya kpatara na ife niile ndị ojii chọpụtalụ n'ụwa ndị ọcha ji aka fa chenjie ya afa kwuo na onye befa chọpụtara ana onwere ife ị ga-emenwu about it. Fanwa ji ọchịchị fa na-achị ụwa. Ụmụnne anyị na-eje ụka aghọtara na religion afọ today na since ụwa bido na ọma operate nwu alone and politics ama operate nwu alone fa abụọ na run parallel. Eji esitiri ofu ka e wee dilute ọlụ gọọmenti. Ụmụazị kịta na-eje ụka ma ndị nna gị ha sef some of them aghọtara egwu agba afadia maka the system abụrụ system anyị. The story abụsịrọ story anyị ma nọ n'Africa ka o mere. Africa anụnwa abụrụ ezigbo afaba anyị. Africa abụrụ afaba anyị. Ife eji wee malụ this continent, dark continent bụ Akabulan nya bụ afọ eji wee malụ ya. Afọ ọ na-azụ originally Akabulan, the land of the blacks. And ebe a America bita ebe anụnwa bụ America. Onye nwafa akpọrọ afa si na onye achọpụtara America before batalu ebe a ndị ojii nọ dị ya. Because no etu ife a na-asị gị na-agbala oru ka eji wefụsịa ndị ojii some places ebe a is a lie. Ndị a nọrọgo since some time. Ịkpọ Cuba mmadụ anọrọgo ya. Argentina nwe mgbe ọ bụ ndị ojii sịsọ. Brazil nwere oge ọ bụ ndị ojii. Na nsi ebe a wepụ ka ịghọta how big Africa dị. Na ọkọt nke akọt gidere trim gidi owelu na ọ bụrụ na isi ebe ịkpọrọ Africa pụọ kịta ị na-eti isi na Arab na adịven na agwa this United Arab Emirates efu today Dubai anyị na-afụ bụ ndị ojii nwe ya. Ije ebe a today ị ga-afụkwa ndị ojii obodo fa. Africa gbasagide ruo Australia
iru ebe ahụ ndị ojii na ya originally. Japan ndị ojii na ya, ụmụ Asia niile a ndị ojii na ya, ilue na China taa ndị ojii na ya, original bụ ndị ojii. Ịchọ ị ga-afụ ndị ojii China odoghị anya. Etu anyị na afụ Ethiopia na-echenji now. Ethiopia echenji bego na ife na-afụzi na Ethiopia bụ ndị amalụ mma, ndị a na-acha ọcha sịghị no tribe of Solomon, which ịma na enwe ka ọ dị amami na ghọta. Fa na-ama ezigbo mma, ewelugo face fa mebia fa na-reproduce, a na-akụgbu ndị ojii. One day maybe in the next 700 years ndị ojii ga-agwụ ndị ọsọ, ndị ọcha ka ị ga-afụzi ebe a. Ọ bụrụ na ọfa nwe otu a ka esi ewele ya, efe efu Fulani na-amachagharị ebe ya ni ọ ife a ka ndị ọcha na-eme. Fa ga-eji nwayọọ bịa na-anụ, fa nwa na-anụ onwe fa na-eme, a na-multiply. Anyị ma na onye ojii nwere ike ịmụ onye China, o ya amụnwe onye Brazil, nye ụmụ ọcha niile a dị iche iche. Onye ojii ga-eproduce nwe ya, mana onye ọcha agaghị emenwu ya. Nwaanyị onye ọcha gị bụ onye ojii, ọsọ gị na-arịa 100 times a day, ife ọ ga-amụ bụ onye ọcha. Onye ọcha ọbụla efuru mụrụ nwa ojii, ị chọbara aka ndị be anyị abanye gbada ngwa ọbala ngwa dere Igbo. Fili na nnekwu na onye ọbụla si na asị nyapụta ọnụ na ọgbara ọsọ ebe a. Now, original story Jesus melụ n'Africa. Jesus original one afia bụ Horus, nyanwazi n'onwe ya. Ọma ihe bụ chọọchị, ọma ihe bụ chọọchị, mana enwere ofufe. Emume niile a na-eme si ọfụma side fa. Iyetago story ya bụ story dịrị ndị ojii, mana story ya abalụ ndị ọcha aka agwa anya gwada ngwa change si afa ma locations ife dị iche iche mebisie nya. O nwere ofu ajụjụ nchọrọ ka njụa before anyị na-proceed. Nke nwa bụ onye na-anụ ife nnekwu, bishọp na-anụ ife nnekwu, bishọp nwere ife nche eju Fada Mbaka ma fada ife niile a ndị anụnwa bụsi ndị isi ụka anyị nwere n'ala Igbo. O nwere ife nche eju unu. Nwoke anụnwa bụ Adam a ọnụ si n'ọnya abụ nwoke izizi. Inenechala Adam aha anya, inenesila Adam nenesi Adam otu ọ dị, ị na-confirm na chi kpụrụ ya anụ ma chi kere ya anụ na ọ dị perfect. Ihe izizi ọ kepụtara, ihe izizi bụ mmadụ ọ kepụtara si ọ na-afọtọ. Achọrọ m ka ifolo ọfụma na anyị ababago n'ife mmụọ, because na gị nwa na-anụ ife nnekwu na you will agree with me that ọ dị possible na ị ga-afụ chi gị anya, chi gị kpụpụtalụ gị. Anyị mana ifu chi gị na gị na ya bụ otu a bụ na ifu onyonyo gị bụ nke nwa na ifu chi gị anya kịta. Many people, most people, ya na chi ya ga-eje ama adị n'ata na mma. O nwere ndị ga-atado chife alụ tapụ isi, tapụ ya complete. O nwere ndị bụ na chife ama ekwedo ya eme apịa. Ọ nwere ndị a ga-adị ya bam. The chi nwere ike ọ dị very weak. O nweghị ọ gbalịta wụsaid a. Ị na-akpọ chi gị morning, afternoon, night. Chi ga-akọ. Ịkpọ onye chi ga-akọ. Ezigbote agụụ dị chi gị na-asa. Before ị na-akọ ya n'etiti na ọsị gị nyegodi ya nni. Ịtọ na-enye chi gị nni. Kọmgbe ị na-enye chi gị nni, chi ga otu a ka nchọ ka isi wee fụ God a na-preach gị n'ọya bụ ejesi ọgwụ dị na God. Negodi ihe ọ kere kwuo eziokwu. Ọrịa dị mma, ọrụ dị ka onye mgbapụta ka test ya missile. A na-agụ Iran were nwayọ ha jụ. Iran ewee booste missile wee tụọ ya
emesịa the missile alụrụ ọrụ ọfụma their commander in chief ma ọkwa the chief of defense staff apụta na-akọ akụkọ na the missile ebe were gị aje chọrọ America okwu chọrọ Israel okwu gịnị ka ị ghara akọ na ọrụ gị ọ dị mma ọrụ izizi ịrụ nwa mbụ ejeghị ije nke ịbụ ọ ga-akwụsị ọba ndị na-eme fasting na-egbu onwe onye izi ekere mgbe material ka dị fọtọ agbaghara ya ruo taa iwe onwe bụrụ anụmanụ dị ka onye mbi ụtọ onwe bụrụ idiot dị ka na-eche na ya gbaghara ọgọsọ gị igbube pidgin gbuo ọkụkọ niile nọ n'ụwa igbucha ya onwe ya echi ga-agbalite god ga-adị god ọrụ ya akasị that original Jesus ka m chọrọ ịkọrọ ụlọ akụkọ ya ka ọ ya bụ ị na-eblame Judas ka ị ma na ọ bụrụ sọ Judas geenụ ntị that first Jesus ahụ ndị niile na-asị gị na ụmụazụ ya onwe nke bụ nwaazụ ya ebe ahụ na-ege ntị enwe ihe dịka nwaazụ akọwa alụghị etu ọrụ ya si wee dị ọnọdụ ka na chairman onye eme chairman ma ọ nọ ya bụ founder iwetago iburugodu founder enwere president enwere secretary enwere nke onye ọbụla na-edischarge ọrụ ya because onye ọbụla dị answerable to members amami na ghọta abịa akpọsị afa ndị executive asị nọ ndị o jiri wee rụọ ọrụ ị na-anụ na many followers pụtalụ na followers all fans bụ na-arụ ọrụ very dark man ewepụrụ tels o nwee ebe ọma na-ejewu ị na-anya na ya afụ na onwekwuru onye jekwara mee isi ya jee chịrị singlet jekwa jim jee bild chala obi ya ọmapụta na-eso very dark man amami na ghọta ihe a nke a na-epefọm ọnya ka onwe onye a na-akpọ okwute mgbe a ndị English mezi kpọọ ya Peter ihe a ka okwute na-eme na-ama akịgharị ihe ọbụla Jizọs mere like ya ka o mee Jizọs a na-alụbanye ya amami na ghọta ọ dịka Nnamdi Kanu kịta na-alụbanye Uche Mefọ that time amami na ghọta ebe abụọ na-alụkọ which ọ bụrụ na Nnamdi Kanu anọrọ ya Uche Mefọ na-edischarge ọrụ etu a ka ọ dị ọ bụzie na Horus rụọ nwanyị na-aghọta na onye nke a ọ bụrụ na ọ rụọ onye nke esi iti ọrụ a na-asị na onye isi mana Peter na onwe ya ebe edebere ya in charge ife na-eme na mmiri waterways niile otu enwe Strait of Hormuz ọ ebe ọ specialize na Strait of Hormuz kwechiri di ya marine iyetago marine efugodu ebe o si esucha ka o si esuchala ya ezigbote marine amami na ghọta na ife dị na bọket bọgị na ọ bụrụ taa ka o bido ma onye ga-abụ okpuru okpu kịta debe ahụ na ya na-esuchala ebe abụ ọma mgbe ọrụ bido akaiva otego so ọwa bụ na onye nke a na-eme ife ndị a na-alụ bụ ife ndị a na-alụ that time baza na-ege ntị ihe a na-alụ mgbe ahụ ihe niile ahụ efuru squad aba azamen nọ na alụziri ọrụ n'azụ Jizọs nye alụpụ Jizọs lụọ dị ọrụ ebupụ dị ọrụ lụsịzi anya ọrụ kast ya na-ege ntị ọrụ kast ya oge ọrụ kast ka refọndụ ego agbanwe refọndụ ebe a ka ụmụazụ bido nwebegodo okwu ana ụbọchị ọrụ aka maazị mma kọrọ na ezigbo akụkọ mma kọrọ na akụkọ n'abalị a ka unu ghọta stori onye na-agbagharị bikos ndị na-echeta na onwego ofu ajụjụ njụ a na-enyeba ndị ansa ọzọ nchọrọ ịjụ obu Adam ọkwa o nwere anya na imi na ọnụ obi afọ akpụ ntube na ihe niile etu anyị dị ka rụrụ Adam iche rụọ anyị iche maka na o doma anya na
every boy, every girl nọ n'ụwa nwere akpụ ntube. Every man, every woman nọ n'ụwa nwere akpụ ntube. Umbilical cord na transfer ihe from mama to nwa. Mbọsị amụpụtara nwa ebechapụ ife awa. Ọnya bụ akpụ ntube anyị nwe taa. Akpụ ntube anyị nwe. Ọ bụrụ na Adam soro nwe ya etu anyị si nwe ya, o gosi na amụrụ ya amụ. Na o nwere nwaanyị mụpụtara ya. Isi m na osi na ana na-esi na ana wee kpụọ ọnya. Akpụọ ọnya akpụọ, which means na ọmụ enwe akpụ ntube. Ka ezi onye anyị yiri na akpụ ntube. Because as a perfect being, ọ kwesịkwa iwepụtakwa perfect. So ka ị were aghọta na story ga-ezubekwa oke o. Story anụ nwee na-edefend na ibu n'isi ka ị na-aghọta na ozube oke. Ama na uche ga-agbajebe ebe a before. Na ọ bụrụ na anyị nwere akpụ ntube, Adam ga-enwe akpụ ntube. Na Adam nwe akpụ ntube, o nwere mama amụrụ ya amụ. Ife ozi ga-eji ya aghọtakwa na ife ibu n'aka na ọ bụsọrọkwa eziokwu. Ọga, sista, enwere ike n'ụwa ka enwe nna, nwee nwa, ma nne anọrọ ya. Nwata adarọ n'elu. Ife dị ka in the name of the Father, the Son, and the Holy Spirit. Oneve anwa adịrọ si weta mama tinye n'ọlụ a ka ọlụ balance ya. Ewepụ mama ma enwe nwa. Ewepụ mama ma enwe nwa. Mama anọ chọrọ nwa. Mama afọ mụrụ nwa a. Dozie nya, oburu ya n'afọ everyday na-anọchọ ya na megide ya chepu onye ọfụma ọpụta. Iwepụ mama n'ụsọ sị m onye bụ Holy Spirit. Akụkọ ga-ezuru ezu nwanne m. Etu ọbụla onye dị, ụmụnne ya ama. O nwere obodo ọbụla ị ga-eje na ya fụ onye na-ekwusị nekwa na ihe na-eme na ọdịrọ mma na ihe na-eme na ọdịrọ mma. Nke a nụnwa adịrọ mma na-agwafe eziokwu ka crowd rapụ ịnọ na side. The only place ị ga-eji nwe problem with ndị mmadụ bụ ịba ya lụbazie ọjọọ bụ maka na fame. Ife a na-akpọ fame ọ na-aba mmadụ isi. Eke bịalụbu ndị a the night, that night eke buru ha abụghị ordinary eke. Ọkwa ifo ọ bụrụ eke ọbụla, ọ bụrụ polisi ọbụla ka ị ga-asịnwu ọ ga-emekwa settle this thing. Taa makwa ọgbọgụ. O nwere polisi ị ga-afụ na Nigeria ya. O nwere polisi ị ga-afụ gị ga-agwa n'okwu. Ifu na polisi nwekwara level na Nigeria. O nwere polisi gbara agwa okwu na special. O nwere one guy for one day. Mopo. Oge a go slow na aga adịba n'ụzọ asị Asaba gaba Onitsha. Before toll gate, I were n'ọrụ there that day nọkata. So ndị police escorts na-agazi na clear ụzọ. Ife a na-agwa anyị na-eme I guess 2019. So a na-clear ụzọ. No were two police guys mfụ. Hey! Police ya na-ekpu okpu blue. Ọ dị ka mopol cha mopol ka m ga-akpọ ya mana efu uniform. Ịma na onwe oge mopol Nigeria na-adị very neat. Ọsọm ụmụazị kịta aghọtara. Ọchịchị Obasanjo by the time Obasanjo chịba Nigeria, agụ abago ndị polisi arụ. Mefugokwa oge Abacha na-achị, oge Babangida na-achị, gaa ifu mopol respect ya polisi. Ndị ala fire iron si akwa fa with starch. Nwanne na-akụ mopol, ị na-anụ na aja mopol. Oge agaba na-eliju afọ. Kịta na agụ ji ọnwa. So nwe polisi ị ga-afụ ịgwa nwa ya okwu. Nwee nke mana agwa n'okwu. Polisi achepụtalụ ndị a that night. Akpụrụ ọman. Akpụrụ onye ọbụla. N'abalị a, onwe onye fọ na akpụrụ everybody. Ma nwoke ma nwaanyị so na that party. Ana m akọrọ na ihe eme the original story. O nwere onye mere escape. Eke bịala ibu ndị a abụrụ obere eke. Anọ that place ebe akụ that show. Ka abịa kpụọ man. You know why? A trace that deal. Trace tia
na side ndị a ọ dịka otu ị gaa na Amerịka bịa ebe a ma buru hush puppy etresiri ya ruo ya n'ọkpị ya unu chere ọkịta ka teknọlọji dịba ichere ọkịta ka intelijensị dịba ndị jere ije akwenu na fa nke Jizọs akwenu na Roman soldiers ka ị wee ghọta isi Rome wee send ya soldiers ga-eje ebe a ka ị ghọta na ife abụrụ ijos ife a dị ka Interpol ka esendị ewee jee ebe a n'abalị akpụrụ everybody oge a na-asị nke a na-akọrọ gị na Peter n'oge a jụrụ mmadụ Peter edina ya na ọma ya ọ dịzie ka ya sị n'oge a bịala ije a na-abịa conference consider the crowd a na-akọrọ gị akụkọ ya ndị bata na that court and consider etu court fa na-adị mana nke gọvanọ crowd na-abịa ya bụ n'oge ekpere ikpe a na-asị a ga-ereliziri unu Jizọs ka ha nchasị away with him nya deafening noise mmadụ karịrị etu a ka ọ na-adị oge ebia buo ndị a oge etiresiri ọrụ a wee bịa akpụkọ onye ọbụla buru ha ncha niile na-apụ onwe ihe dịka na-ajụrụ Peter eme onye wetala info ewetago information niile enidiri and ọ bụrụ that day ka achọbago ha ekeghị achọbago ha now for you to know na ihe ndị a na-alụ bụ ọrụ aza ị ga-arụ na Jizọs jelu Jerusalem ruo ebe a na-afụ na ndị mmadụ na-eme exchange of money na-exchange ego nya bridi change o wee jee ebe a jee wụkọsie ego ndị mmadụ chụfusie ndị mmadụ so akọrọgodi ahụ ka ife abụ ụlọ nna ya kedu ife bụ na ife abụ ụlọ nna ya ịbata n'ụlọ nna gị efuru ndị kpọburu efi ndị kpọburu udene ndị kpọburu ife dị iche iche onwe onye chụrụ nọọsịs that financial dome na the heart of the economy ego ebe a ka ọ jebere ị na-ajụ onwe ndị a niile bịara mission a okwu ewe bido ka ebe a ka problem ya bido ha je nkonu ka je nticha the squad ya adịrọ mma ndị a bịa alụbazi aka m onwe onye dị in charge of National Union agbụrụ ịna tax onye dị ya Mateus nyanwa bụ onye dị in charge of Opiwek ọkwụna na-enwe oche ihe a niile nyanwa ji ya taxes ya asịghị na tax collector ịma ihe bụ tax collector kedu ihe bụ tax collector ofu onye ọ ga-ananwu tax obodo niile ofu onye ama emenwe ọka wee ghọtagodo position ọ nọ onye nyere ya ọrụ a ọ dịkwa etu ndị na-achọ ihe Biafra si wee kesịa steeti agha ya nwa kerisie di steeti anyị nọkwa n'obodo anyị ama na-eke na steeti ịdị akọ Mateus ji side ya mmadụ Chineke kere enweghị ike ịbịa ebe a gbajọ ịkwụ tax gị na ndị a mesịrị bụrụ terror a na-ezezi ha eze ihe John a enwe isi na mma na-arịgharị ka agwọ kpọwa ntu kpọgbuo onwe ya ọkpọ ntu John a ọkpọ ntu ọkwụrụ anwụọ o mechara ya leukemia John a mechara ya leukemia akụkọ karịrị ihe ejere na Baịbụl bụ na nke na-arịgharị Jizọs n'obi nwoke mgbe a sịrị na nwoke na-edina nwoke ibi ya n'obi
onwe uche gwara mugu na-ebugharị Baịbụl gụọ ya gụọ ọkwa agha agụ maba n'ụlọ ụka iglobulete ịmabụ iglobulete ndị nke na-eje katọlik agbaba n'ụlọ ụka anya ha dị n'ukwu nwaanyị chọbụ ụmụ nwaanyị a na-apụkwa ọtọ ugbo idiot gụọ Baịbụl gụọkwa agha agụ na-ebi ha dị chalenji obi adịghị mma nna gị obi bishọp chukwu kpọkwa agha ọkụ ibu Baịbụl gụta na mmadụ bụ tax collector ịgafere iju onwe oge ọkwa Tinubu kwuru na ịṅụ ahụ agba 5 lita ịwa 5 lita fuel ekwu ụgwọ ị na-agụ Baịbụl ị na-atụgharị uche ị na-aghọta ya na ya ka jisi ga-ejeziri ebe nọrọ na be gụbagodi ị na-agụ ya ka ị enwe nghọta ọfụma maka chi ị na-atụ ya jee afta ka ị gụchara akwụkwọ jee bunye akwụkwọ ijide waya ka ịfụ misteki ị mesịrị eme ịfụsịa misteki ị kwesịrị ịma so ị na-agụ Baịbụl ịnụ ọzọ nwaanyị kuloda o nwere ihe ya na-afụsị dị ya ị na-ekwestiọn ya kedu ka esi bata n'obodo onye abụrụ tax collector kedu kwalifayịrị bụ tax collector ogide bụrụ tax collector ihe megide obodo niile wee sigbusie ndị a obodo onwe onye nya echichi mgbe a sị a ga-erelizi onye a ihe onye ọbụla na-ebe mba I said they cried away with him onye ka a ga-erelize vanjebe Barabas otu a ka esi eti a na-ayọzife ozugo na ya anụgo ajụ Barabas onye bụ Barabas enweghị ihe ọma just frame ya up tinye ya n'ime si na onye ori ofu onye na-ezu ori ma gị na squad niile a ha dị bata nnọọ na-eho temple maka ya bụ temple a na-akọrọ ụgbọ na ọ dị ka ịbata na ijego ọ bụrụ na 4 ways kịta na South Africa ọ bụrụ na 4 ways ije na ka afa dị sinima dị ebe a na 4 ways ka ọ dị chetanụ m ya ịba dị a etu a ebe a dị etu a ka ọ dị like ịba na mọọlụ kịta nsọ mọọlụ obodo gbagote ịbata na mọọlụ a ga-enwe sekshọn ebe a na worship time olue a worship ebidokwa zụbakwa afịa etu esi nwee full gospel businessmen's fellowship a na-anọ n'ime afịa na-edo ife avụnụ ka ụka otu a ka ọ dị mgbe ahụ ịbata ebe anwa ife niile na-eme afịa na-azụ sekshọn dị iche iche ebe a na ọdụ ka mọọlụ hapụ na akpọrọ ya temple kpọọ ya mọọlụ iyetago ife niile na-eme di ya ndị a eje ebe nje local that place lonye the place hot men ewee sị mba na nke a ma eme ewee chụgharị bịa ka a na-emezi ka ndị mmadụ na-agbagotezi bịazie na-enye testimony onye bịakwa okwue na ndị anụnwa na-edil gị na anya na-enweghị nka nta onye abịakwa na-enweghị nka nta rịpọt akarịa that one ka m na-agwago adị m agwago okwu nke a o nwere ife ị ga-emelue n'obodo akpọba gị n'ọnụ o nwere ife ị ga-emelu obodo akpọ gị n'ọnụ mana o nwere ife ndị mmadụ na-aghọtara that original story na oge a chọrọ igbu the guy aja ọsụkụta ọbịa n'elu osisi enweghị anything like obo no cross a were ọtọbịa n'obo mana after ka emechaa that thing
o mecha amala ụma frame o na ya etigo yetago frame o na otigo onwe ife dị ka na amụra mmadụ ube n'akụkụ onwe ya mara anything oge ahụ ife a bụ injury o nweburu before that time yetago onwego dị injury before akụtọbịa n'elu osisi o budu injury nọrọ dị ya so oge akụtọbịa ya n'elu osisi ọbara dị na datin ka na-agbapụta ọbara ka na-agbapụta dị ya mana emesizi ụmụ ubie rush ya bịa fotuo ya na data osisi butuo ya ozugbo bịa wee pụọ fere njie across onya border ya banye Egypt ọba Egypt because o tokwara dia o toro dia ifu na ọ bụrụ na ị na-anya ị ga-aghọta na Jizọs nke edere na Baịbụl na ọ bụghị Josef mụ ya so otoho na be Jizọs na be Josef otoho dia gbakọ ahụ n'ọdị wee pụọ ịnụọzi stori ya na Baịbụl 12 years ọzọ ịnụzi stori ya bụ 30 years 18 years na ebe ka ọ nọ kwa n'Egypt ka ọ nọ amaghị m na aghọta na ọ bụrụ na fa bụ ndị ọcha ị ga-akpọrọ nwa obere nwa dị ọcha jezuo ya na be ndị ojii a ga-ama ofu mkpụrụ ọcha bịara ebe a na-arịpọtụ ife na-eme onye ọbụla mana ọ na ebe because na onye ọcha kọmuniti ọbụla ọbịa mana onye ọcha so eme egwuregwu oge a Egypt bụ land of blacks ebe niile abụ blacks Libya black Mali empire Mali bụ black ihe niile a blacks because the original human beings nọ n'ụwa abụ black mana ịbụ na mmadụ nwere ike ọ na-ala ezi mmadụ na-ala ezi one day ezi nwere ike mụọ na ị nwere ike ị na-anya na-arụ ezi kịta ị na-anya sọnwe ị ga-afụ n'onwalụ mmadụ nọ n'ụwa ya na-ezi ihe ekwu ọkwa n'ghọtago mana ị na-anya ị ga-ama na skin a ị na-afụ na TV skin anyị na-anya n'ezi nwanne m anyị mana nwere ndị na-alaiki bụ anụmanụ iku ya n'ahụ ma agwọ ma akpị ma ọchịcha ekuri ya n'ahụ ịma na ihe ọbụla na-eme n'ụwa na ọ na-aga na blood lineage ọ bụ na anụmanụ tụrụ ime ịgba ụmụnne gị a ga na-enwe mmekọta arụ stedi arụ nwanne ada ama ogwu so onye ọbụla ma ebe o siri bịa dedid ịkpọba okwu afa original people enwe bụ the blacks so story mee na another blacks ka mmadụ change ọnọdụ ka things fall apart cool down in the next 50 years a ga-edegharị these things fall apart change si afa mee ya ọha nwezi ya mmọnwụ anyị na-apịa ebe a na eburughị ya na-adị ya dozizie dị mmọnwụ ọfụma wọsị mmọnwụ ya ekwe elu ndị be anyị jere akwụ ụgwọ ka ha jee fụ mmọnwụ ọkpụrụ ụmụ ya ka o jee gosi ya na-akpọ mmọnwụ ọkwụ ụgwọ nke dị be anyị ebe anyị were ya na-awụrụ abụọ onwe ihe iji akpụrụ etu a ka anyị esikwa bịa echi degharịa things fall apart dozie enye ọfụma maka anyị ma mee fim ha mee fim ya alaiki nke ha karịa ha amụ ife bụ efizi fa maala ife bụ efizi na ebe akaba ji beat anyị because na ị na-anya na be anyị kịta ife kpata na some communities adịghị eme ọfụma ị ga-afụ na PG obodo a nwere ike ọ bụrụ na PG eruo na 75 years ana nwere ike bụ na onye jụrụ oyi kemgbe ụwa at 75 ọnụ ya na-ekwuzi ekwu ọ na-ekiri ekiri mana ọ bụrụ na young man 35 years taa ọ ga-enwere ike iji kwu ọsị come on sit down na ya na-ekwu okwu ịma na PG na-ekwu okwu PG nwere ike ọsị nna na projekti ya na ya nwa ga-ewepụtagoro 20 million side ya nna nye anyị ego biko ọ bụrụ aka ya na appointment men na-eweta ego PG bụ na ọchọ ọmakro ofu projekti ama afịa ọsị okwu na ọchọ ịlụ nwa obere stadium na befa kama ya bụ na ifefa ma achieve during their own time ọkpọba men niile si n'obodo kpọba ha na call ọkpọcha ha that day men eju ọ bụrụ na ọkpụnụ si ya bụrụ PG na ihe a chọrọ bụ
mini stadium no ka amaka esi mi stadium abụkwa afọ ya mana for general people ka ọ ya bụ anyị nwee match ndị mmadụ abịa ichi ibupụta egwu onye ọbụla ife ọbụla anyị na-eme ka o yie ife ịmara PG dị young ga na-ewepụta nwa ụdị idea maka asị weta oti nke ya mana ewure ndị agadi ede ogbe ya kpatara many communities today ada aga n'ihu mami na wata na criteria faji echuzuru mmadụ di dịwara gị iche so nwe ka esibi na-akọdo nna gị anya ka ọ ala awa ka ime ya ọ na-aghọtife na-ekwu na-akọwala ya na ife na-eme aka ịkọ ife a mee na Naijiria dị etu ọdịnala ote gị ife a mepe iwelu Naijiria narị ya Tinubu na nye ya Peter Obi ife dị iche ga-adị mana Peter Obi ama emenwu magic because ọ pụgo n'ihe a na-eme from ihe nna gado na-egekwa ntị ọfụma iwere ọchịchị ya n'aka Tinubu nye Peter Obi na ị ga-adị surprise ya na-agba fuel 400 naira again ebe agba fuel 400 naira ihe ego akpa rice 25,000 naira anọ ya kwuo n'ahụ ọ ga-akwụgide n'ahụ jee chicha mana ọ nwụdị development ị ga na-ene anya ka efu ọ ya abịa ị na-ene anya ka ama flyover etu ọ dị na Lagos ka ejidekwa one city ma ọ bụ the 6 geopolitical zones ka alụọ ife dị na replicate ya one city ihe a nọ na-atọ ụdị ya ọ ka menụ n'onwe ebe emepe school of nursing na the whole school of nursing na revamp ya na the whole for that area gasị ife a ma ọ bụrụ na ife afụrụ anya nwee ike idevelop talent mba forget it iwe were ya kịta wee nye Sowore taa ife a ga-ese n'Igbo n'obodo Igbo aga ahịa na ya onye ọbụla akọba Igbo to God azụ ụlọ gị niile si kọba anwụrụ Sowore iwe nati ya wee nye m oge nọ na Amerịka onye ke ndị gị ọ na ebe a ka nna gị na ebe a ka anyị cha ga-anọ maka chi nwa ya ga-apụ apụ ego niile anyị ga-akpata in 8 years aga m eji ya arụgharị the country na-ebi World Bank ego na-ebi UN onwe na-ebife ego mana bifo a na-arụkpa m anyị o nwere ndị anyị esuru m ọkụ anyị esighị ọkụ na-esuru mmadụ ọkụ na Sodom and Gomorrah eluigwe adaghị n'ụwa amagha m na-aghọta a sị na atụrụ faya na faya bịara jisiri onye obodo a ihe a misail ka eji wee tụriko obodo a ndị eje deelu ya gịnị bụ faya nwa na-esi n'elu ada ka ihe bụ faya nwa na-esi n'elu ada oge a na-agwa gị na onwe ya na-akpọ the most high n'afịa bụ Jehova ọgọ ya bụ oke nke chịrị one empire mgbe a brag gbuo onwe ya ma nke o megbu ma nke o megburu n'ọhịa nwe ihe niile dị n'ụwa taa onye bụ na-edo Chukwu ekwu bụ ọ bụrụ ya ekwu n'afa gị bụ Jehova nkwuo taa mmadụ asị na ofu Jehova kọmọ mkpochie gị ọnụ Jehova nwee ndị nwunye alụsị nke mapụtakwa nyaa enye ya glory idebe Chukwu n'ụsọ kedu ụwa ka Afrịka kedu ụwa ka ụwa ndị Igbo obodo ọbụla nwere chi ha nwee ụwa onye ọbụla na-eme ụwa ya ndị gị na ha na-eme ka ụwa bụ ndị a gị na ha nwere ofu emume ofu omenala unu na-eme kọmitin ọ ha nwa bụ ndị ụwa gị na ha n'ofu ebe isi ha na nke unu ahụ pụọ ije n'ụwa ọzọ mmadụ si Afrịka ebe a jebe Amerịka iru America odoga anyị nọ na a different world na-aghọta ya ọfụma so anybody can create you create your own world ị na-achị dị ya isi ebe a fepụ daa na China na ọga ịnọ in a different world different laws ihe niile different ịbịagokwa abụ na ịbịago a na-awụkwa jump na chiga
ị ga-ama mgbe eji anakpu na mgbe ụdị ndị nke na akwụsị n'ụzọ kwuo okwu mara ma mmadụ ji amụọ ọgwụ ma eji amụọ mmadụ ịdị free ịmara ebe ị kwesịrị ibi na ebe ịma na-ebinwu o nwee ebe ị ga-ebie ị ga-enwe problem o nwee ebe ị ga-ebie a na-anatụghị stedi o nwee ebe a ga-aja amụ ọgwụ ama agụ jaja ụmụazị nọ na striti emeghị ihe niile ana onwe onye ị ga-echisara nwa onye ebe nwụọ dị asara ibra a different world so onye nke na-agwa gị na onye abụ ejesi ọgwụ onye abụ nke abụ nke ọga akụkọ ahụ edere gị ebe a ọraimro with the original onwe chi ga-apụta taa claim onye ya kere enigwe ka ebe enigwe ebe ka ọ dị a na-aka akụkọ enigwe nke bụ na nke na-agwụ m ike bụ na onye na-abakwa plen na-eje obodo oyibo nnọkwa so na-aka akụkọ enigwe anụmanụ iju ebe ka enigwe dị ọtụ na-alụghị aka n'elu ọya ka Jizọs ji wee sị na ya na-ejebe nna ya na-ejebe nna ya a na-ya asị na nwere ikuku buru ya ya mmadụ na-akọ mụ na aga na-anọ today mmadụ arigoro something n'elu ọba enwezi drone enwere drone irigoro ya drone eburu wa ị nwere ike ije ha ya teknọlọji dịbara mgbe nwa rigoro ya na ti na-eburu wa asị na nekwa ka afọ ya na otu a ka enegide ya afọ ọzi ya otu a ka esi kọrọ ha akụkọ Moses the burning bush ị na-agụ baịbụl ị na-ebiliv ya dere ebe a ihe eji uche gị enwe ya bụ the burning bush uche gị adịghị ya akpọrọ ya oku kpọọ ya oku ka a kpọrọ gị oku ịgba ya na ị na-agbapụ ọsọ asị agbapụgodo akpụ ụkwụ na ya nọ ba na nsọ onye ba na nsọ o nwere ana na-adịrọ nsọ o nwere ana ebe a dị mma mmerụ nwo nke na-adịrọ mma mmerụ na ebe a ba na nsọ really ọ ga-ịma na ekechi ịtọgụ na ekechi ịtọgụ ya agbapụta akpụ stand before officer ọ iwu na-achị mgbe ahụ ị ga-agbapụgodo akpụ ụkwụ adịgodo naanị ama ka isi kwado inwe ike itinye mmadụ ya mma ị ga-eji ya sogbu mmadụ ị ga-eyipụ oke ọkụ na-agba afịfịa na-agba ọkụ mana afịfịa ile ọkụ ịma ihe ọpụta mana ị na-eje n'airport n'abalị fụ na plane chi efu ka ọkụ si enwu na exhaust ya enwere fire ka ihe a ọ bụrụ na efu ba plane for the first time in your life plane wee nọrọ n'azụ ebe osisi dịgasị wee na-achaji ị nọ n'ebe ị nọ na-afụ ya na-afụ na ọkụ dịkwa ka ọ na-agba ebe ya na-afụ na ọkụ na-agba ịpụtazịa na otu jee ebe a na onwekwa ọkụ gbaa ndị eme apịa ịma na otu onye nọ na onwe vileji dị na Naịjirịa kịta ị ga-ejinwu drone rigoro drone n'elu o buru gị bata na that community ịbata na that community ha nche niile agbakọta ka abịa ha afọ bụ ụdị mmadụ gị bifo o nwere ike ịgba mma ka mụa etego dị etu a ndị na tụọ da onye ọbụla na-respect na-abịa emechaa sị na aliens gịnị bụ alien alien bụ ihe na-abụrụ your kind ihe na-abụrụ part of you foreign mfe na-afụ nrọ na-abụrụ part of you ọbịa is an alien gị nwa bụkwa an alien na nke a nwere ike bụzie illegal alien illegal bụ na usoro na side unu nwere akwụkwọ agbaghị m na ghọta so onwe ka ndị a si bịa edelu gị na ha ji ife nwa chariot of fire gịnị bụ chariot of fire a na-akọgherigo mgbe ọbụla nke a ka ya akpọ chariot o nwebeghịzi another word a ga-eji ga-echenji chariot ahụ mgbe ọbụla chariot of fire ya ka mmadụ ji emecha ihe o mee emecha ikuku bịa up si na mbọsị ọ nwụrụ na gị ya emeri ya observe gị observe ya ị na-observe ife na-amarụ na-egburi ya nọọsụ na ya anwụ n'abalị ịtọ na ya ga-ebili na-akọpesị ọ ga-anwụ abalị ịtọ obili ya bụ na onye
the same gị nwa bụ nwa the same gị nwa bụ ofu ihe a wit nna gị mana ikunye eje kpee ekpere onye ka ị na-ekpere nna gị na-atụgharịa kwuo na ya sacrifice gị a na-ajụzi ya sacrifice ya nwa gị a too onyezi a na-agba gị na-enwe supreme one ị na-amara about a na-akọrọ gị akụkọ Jehova nwa chinya o nwere ndị na-eje sacrifice ihe ọ bụla ị na-sacrifice to be something dị higher than you. Yes, chi ga-eji inye sacrifice bụ chi dị higher than you. Ije nye ya sacrifice weta ebili na ọlụ gị aga na mmadụ ka a ga-ejiga ya esi iti ọlụ a. Alụsị niile efu today ejicha mmadụ wee hibesi dị alụsị. E nwere alụsị na-aṅụ ọbara bụ na every year a ga-egburu ya mmadụ. O nwere alụsị bụ na every 6 months a ga-egburu ya mmadụ. Ọ ka ọ dị before eji ime ihe egburu m nwa gị nwoke. Abraham akpụrụ nwa ya ka o jee gbuo akụkọ niile akọrọ dị ya. Anyị agbachite nkịtị, we no ask questions. Ọ bụ na gị ka mpa gị kpọ pụta kechie gị aka tụkwasị odo ya na mpa gị chi igbu ka ọ were chụọ aja emesizi ogbu ọzọ gị maka enwe interruption or 1 or 2. I said ya gwa m eziokwu ihe anọ nna gị nso gị na abịa ka God n'otugharị si na ya ga-egbu nwa ya nọọsụ ọbara nwa ya ga-eme nke a mee nke ọzọ. O ji nwa ya wee chụọ aja ọ chụọ nsọ iji nwa gị chụọ aja chụọrọ ya onye echuru onwe gị aja ka ọ gịnị gị nwa bụ Baịbụl n'aka ijuba onwe gị ụdị ajụjụ onye ka ọ na-sacrifice nwa ya tọ who na ajụjụ ọzọ ị ga-ajụ onwe gị ọ na-enwezi any other solution ihe nwere ike ime ka ihe dị mma o ji wee bụ na a ga-egburiri mmadụ ọ na mmadụ ga-anwụrịrị na dị ije. Kedu ihe dị na mmadụ nwụrụ ihe dị one a wee gaa ọ bụrụ na egbughọ Jizọs a ga-enwenwu forgiveness so Jizọs ga-anwụrịrị ka ezigbo kpatazie na ndị mmadụ na fault na ụfọdụ alụsị na-eri mmadụ ma na onwe ka eze obodo ga-esi na eze obodo nwa na eze obodo a na a ga-eji isi mmadụ 12 mana a ga-eji isi mmadụ 7 ana ndị a na-ejikarị isi ha na-abụ slaves ka a ga-eji ya wee mee because of passage ya na the land of the dead because ya nwa bụ a high ranking personnel and oru ebe anwa passage ya o makwa ihe oge face I don't need to present onwe ya for onye ọ bụ. You like your that belief system man you like the belief system na a certain God created everything couldn't forgive the first creation ya all na adịrọ perfect and from that day ihe niile ọ na-eme nwebe nke dị perfect ihe niile ọ na-eme since onwebe nke dị perfect. All the kings ma ndị o ji aka ya choose ma ndị chuzuru onwe ha nke biri ezigbo ndụ. The whole people o use edere na akụkọ ya story ya niile onwe ha nke bụ ezigbo mmadụ. Ọ bụrụ na ọ na-ala ụmụ nwaanyị ọ bụrụ na ọ natụrụ mmadụ nwunye ya gbuo onye ahụ egbuo ọ bụrụ na hey Abraham lagidere nwanne ya nwaanyị nwunye ya nke a na-akpọ Sarah ọ nwanne ya nwaanyị ka ọ kpọrọ n'ala nwanne ya nwaanyị o nwe ihe ọ bụ today nwanne ya nwoke nwanne Abraham a diọkpara ya a na-akpọ Kerafia Lot eme escape from nsogbu enwe that side bụ enwe problem obodo o mee escape with ụmụ ya na-abụ o ruo ebe ọ na-eje setụlụ n'ala ụmụ ya na-abụ n'ala
ụmụazị ọ mụtara n'afọ ya na ụmụada ya na-abụ tụbasị ya ime ha na-amụrụ ya nwa. Ifuru God ị na-ebute ideology ya because na onye ọcha dere ya. Onye ọcha dere datin mee ya ka ọ bụrụ just normal story. Anyị eji na-ekipụ onwe ha busy ka ọ dị ka onwe ya na-eme. Ha gbara ọnwa dị ha na the original one abụghị etu a gosi. And ọ bụrụgodu na Africa dere ya doesn't mean na story ha amaka. Mmeji we relegate my own story. Relegate chukwu mara anya. Relegate its ways of worship. Malone, as long as I know them well 4 elements, and each of them will even a principle na guide ya. Etu ISIS wo na nka na guide cherubim, nka na guide seraphim, nka bụ nka. Etu aka the whole distance we nwe ife na guide ya. So you must keep to the dictates of ihe na media in that belief system. Pata bu ife butelu sanity, bute respect, bute humility, butekwe forwardness. The system will allow for you to thrive in your own pace and not forbid violence. Set ya up a system ebi nwere ike bịa prove onwe without anybody you may get accused. If you know that you have not done this, go and touch that offer. If you touch it, go. You go and touch it. And in the next 4 days, making it square, 4 market days, nothing happened to you. You are considered innocent. But if you go there, knowing fully well that you are guilty, you will not live to see the next day. Sometimes for it to prove that it has come to take you, there are so many signs to show that this is the hand of God. Firstly, you began to swell up. Your legs will be swollen. Your face will be swollen. Your neck will be tiny. Your tummy will, bulge. So everybody will know that the wrath of God has fallen upon you. There is nothing like, yes, my Lord. Yes, my Lord. No. Now, with all these things in place, somebody who doesn't understand it very well or who revered it so much out of fear decided to design something out of this. He designed it and started teaching his own people there. Now, because of colonialism, they had to come with it to soften you down. They began to present to you things that are nothing after they have shaped it to make you believe that this is nice for you. That's why they will come here, we'll give them dry gin. And they love the dry gin that we are using to entertain each other and appease the gods. They took it home because they live in the cold region. They see the goodness of our spirits. Now they need to come here. This is where gold and every other precious gift, nature's free gift, was found here. They needed to come. Wines are here. Everything good here. Clean water here. And surprisingly, they are watching people here take their shower, take their bath. Like, really? So when you get close, they are not smelling.
so many things that was in place. And now they are coming. They invaded us. After they have come, they saw our spears and all the tools we are fighting with. They went and replicated it, turning bronze to iron. Those bow and arrows you are coming with, they have done their own to become more sophisticated than yours. They are using it to come against you now. If your own can go as far as 100 meters, their own will go as far as 250 meters. They came and they explore us. We give them chance, they explore our minerals. And they see that, this place is blessed. What do they need to do? They need to oppress us, hold us down, under gun barrels, to subdue our spirits. And we fought back. There was a great war happening here and there in all the African kingdoms at the same time. At the end of the day, they succeeded in giving us churches. And their evil system of governance and forced it upon us. That is colonialism. What can you do? Even up until today, we cannot decide how much our goods are worth. They decide it over there. They have fixed the price of gold, and gold was not found in their places. So they now control the market. It has been there. So for you to understand your story better, what they had given you, imagine today a right-thinking father, a so-called father who thinks he's a responsible man, who thinks he's wise, could spend from the family purse and donate to where they will use that money to buy bag of cement, iron, and whatever, mix it, and mold the giant statue of a white boy who called himself Jesus. An actor who even came out and said, please do not worship me. I am just a mere actor. Ask them today, who is that Jesus? They point a picture of an actor. They have been brainwashed. Even today, you see a black man bleaching to turn himself into white, to look like the pale ones, to look like a pig, thinking he's beautiful. Sorry. Shit. Let me do it again. Sorry. Oh yeah, I got it. And so you see a lady spending her fortune to buy hair. And you say that we are still not into slavery. That is, we chose our own slavery. Think about how much money that leaves the shores of Nigeria to China for hair every day. Imagine it. And yet we turn around and cry that we are underdeveloped. And we cannot think anymore how we can start making that hairs here. And your government has seen what is costing the people. He's not considering to attract such company into the country to less something for us, to less the stress of traveling over there, and the prices will now become cheaper because we are not paying for shipment and hotel bills and stuff. The government is not considering it. Even the ones that came here, the government is not giving them any support, taxing them heavily. At the end of the day, they end up frustrated and they leave.
So this thing has been like this, going up and down. An African, you have lost your self-worth. That is why you went and started worshiping something you are not sure of, simply because you love how they dresses. You see a pastor in a suit worth $500,000, worth 700,000, like all the attire, everything. You begin to love it, and you look around, you see our Isiago. What is this? Everything about you became irritating all of a sudden. That is why you strongly believe that this story, you must observe it. When they came, lands were given to them freely. Take the land, use it. Maybe if we start revoking those lands now, I wonder what they will do. Because it's worth revoking. Take back the land. If Lagos state government can be revoking some lands, taking it away from the Igbos, we can still come up today, revoke that land. We are no longer selling. If they want it now, then let's negotiate. Did you buy it? No. And what was the agreement? That those people of those days, that they just gave it to them freely. Okay, they gave it freely and the white people have gone. So we need our lands back. When we recover these lands now, we come and now decide which company, which factory can we erect here, so that our people will be coming here to work and earn their living. Because there's no other places in Igbo land you can find such huge land now. You see, they are not supposed to acquire such a thing. It belongs to the indigenous. It belongs to us. We gave it to them. Oh, yeah, go there now. As a neighbor, you now take 1 inch of that land and see where you end up. You see that this is a wicked institution that they have designed to milk the people dry. The worst part is that Catholic, even till today, are still sending money to the same people who oppress them, to the same people who even, when you think about your father, I'm ashamed of you. You mustn't go into that dirty temple to prove to yourself that you're a good man. You don't owe anybody. Just be yourself. We, the community, knows who is who. Going in there, you are deceiving yourself, because we are not seeing you in that capacity. We see you as somebody who is looking for an easy layoff, where you can go and hide and start perpetuating the wickedness in you, oppressing the people, stealing land from the people. Even though you claim to be a knight, you claim to be the papa, you claim to be committee, you claim whatever you like, yet you are as wicked as the word wicked itself. You just jump into there so that people will not look your way. But evil is what you are. You sponsor crusades. You sponsor a lot of programs going on in the church. Yet, here, you are so dirty. Secretly, you killed your wife. You never let anybody know that you are the one responsible for that. You cooked up another story, convincing the family. After all, nobody in that family can challenge you. Some families today, if they can speak up, they will tell you how many victims, how many people from their families who fell victims to people they know from church, people who hold high seats in the church. One somewhere someday was traveling with one lady, that the lady had to meet him somewhere. So they met, he picked her, took her to wherever, and that girl died. The man went and told the people that she was involved in an accident. And so on and so forth. These kind of dirty stories you hear
everywhere. Who are perpetuating all these things? The same people who ran into that place because a white man instituted it. Today they will tell you they don't like anything about colonization, colonialism. They don't like it, but they like the church. The church is part of colonialism. They brought it. It didn't come from nowhere. It came from the same people. The education system, they brought their own, and you left your own, thinking that without theirs, you are not going anywhere. But the people who are making progress in the world today are teaching their own children in their language, so it will be easy for them to understand. Go to China today. China teaches their children in their own language. Go to Korea, they do same. Go to Japan. Go to all those important places, even Japan, even India. They teach their children in their own language. Come to Nigeria. I too sabi, I too know. Imagine you telling me H2O, C2O, 3 atom, and atom, come on, Michigan. Give atom. Ebe ka atom si. Atom. Kusielu me ife a ka nghọta ya ọfụma ka ọ ga-abụ nchọ ide manufacture ihe mmadụ ya na manufacture. Gịnị injinia ire mụ na ịma ka oyirigodo kịta wee jee na site o wee nọ ebe a wee na-asị ya ejee na vidio na-ewepụta ya 10 inches ejee na amamihe bụ 10 inches amamihe na anyị maka anyị si emechọ nke anyị ịmapụta kịta na arụrụ ụlọ dịghị ka ọta ka arụrụ ụlọ mgbe eji rụba ụlọ n'Afrịka. Ị na-ajụ Pyramid of Egypt ọ na ndị rụrụ ya eburu ndị ọcha aghọta ihe mere ebe a. Onye ọcha ekweta na mmadụ rụrụ datin. Onye ọcha jụọ ya gwa na ndị rụrụ ya ebia n'ụwa. Mana mụ na-agụ na afụ ndị Sudan today fụsịa ka ogologo ha na fụsi ogologo ha. Ọ bụrụ na with climate change ihe niile na-eme n'ụwa mmadụ a na-agbalị everyday. Chegoro ndị biri mgbe aka asị ka ọ n'obodo unu nwe ha onye nụrụ nọ giant ka ọ bụ n'obodo unu. Anyị nwechara na be ndị na-eyi ha akpụkwụ for one day maka na size ha dịghọ. O nwere one man mmatalụ mgba nwoke a na-abịa ọ na-atụ egwu efu height dị man. Hey! Oge dị mmadụ na-emezi okenye na-ebe ndị ebe mana si na be ndị ya ị na-enye ya. Anyị nwechara ebe ndị a niile before. We get them. Ndị a na-akọrọ gị tu ị na-ege nwa dị holy echi na ihe borotakwa ego ka ị wee mee Easter. Ị ga-eje boro ego ka ị wee mee Easter. Ma ọ bụghị na Easter anyị na-eme will anything to do with holiness. Akụkọ a akọrọ je tiri gị asị gị kedu onye bụ Easter? No Easter na ọ bụghị Easter. Ife abịa goddess a na-akpọ Easter ka a na-ekwu about. Mana aka ọ naghị ihe ọzọ ị na-agbagharị ị chọbụ iwepụta time ka eju eche eju ajụ ife igbo bụ ode buruku ode olórí ńlá ọmọ játijàti ọmọ rẹdẹ ẹrọ oko makachi ewu ẹrọ oko ị ga-ajụ ajụjụ stori nkịtị ije ọsọ gochara ha ka iji wee na-ebi ebusi na-emegheri ijegide batazie n'ụlọ ụka ahụ sị na na-enye oriri nsọ but yes that moment ka ị ga-ebido adị m asọ nke nwa ma ndị mechara bọchọn ma ndị kụchara nne ihe nya ma ndị jiri ohi ma ndị zuru ụmụ ohi amụ ndị ra nwunye mmadụ na di mmadụ ndị a niile na-abịazi oriri nsọ na-aga nsọ nsọ ebe ruo nwere na-ewere akpachabịa ọchịrị enye onye nka ji nye onye nka obinie ome ukwu na ukwu i mere ebe onye ka ị na-emere ya ọ pastọ ka ị na-egbere ukwu ka ọ na-enene gị ọ bụ agọd bụ ka ebe ahụ i mere ya agụ nwa agọd na ebe a nọ na god unu na-efe ihe dị n'ukwu atọka ya jenu gbusie ndị dị na-akpọkọrọ ụmụ nwaanyị ha niile na ihe n'ebe uche dị mgbe pụta tii na-ebule ma onye bụ na ogbuo mmadụ egbuo ya ekwu oje ewe na-achọ ya 72 inwe problem uto onye nke mana nke a na-agwa gbusienu ndị akpọrọ na ụmụ nwaanyị ha niile durunu n'ebe anyị ya dị
just na-ebi ebuka obi gagozi emen ọna gịnị onye na-ebu ụzọ eke isi ebuka na-ere maka ji olee ka o si eme gị ya a na-eme ya etu esoro gịnị me a na-eme ya ka ego o si eme gị ya ka ego o si eme gị ya ọ na-adịgoro elu ka ọdọ gị ebere nsakwara gị nkọ nsagide gbuo olu gị onwe na-ewe Igbo eze ụmụ iyo a na-akụkwado aka ebe a na-akwụrụkwa taiti ebe a ọgwa ndị mmadụ ka mụ na ha nọ ebe a since a na-akwụrụkwa taiti ebe a well as a cast ka anyị rapụ ịgaba deep ndị a na-akwụ taiti ndị a ka mmegide mgbuo olugo ọ ga-aga ama egburugo frem sakwara gị nkọ isi mmakwara gị nkọ aji mfokwara gị nkọ mfogide gị mgbuo olugo nna so the original Jesus ọya nwanyị o mechara nụọ ha ọ nụrụ nwaanyị ebua ana ụmụ nwaanyị na-aba before eji wee nụọ ha na-aba agabago anya one that the original Jesus na Mary na ayị ọkwa na anụ ya na Mary nke Magdala ka akpọrọ Mary Magdalene ya na ya na ayị ya na Mary nwanne ya Lazarus na ayị anọ mesịrị nụọ ha na-abụ ebe nsogbu bịa dịbakwazi ya bụ na that after ka ọ nụcha Mary before ọ nụọri Mary sef ọ matagokwa nwanne Mary so ya na Mary na-ejikarị nwata ahụ enwe okwu steady jotego ya na ya na-enwe okwu ebe a ka Reverend sakwara gị nkọ mgbe ekwu so eze oge ya anaghị ya Reverend sakwara ọma nwoke ọ na-asa ihe ọ na-asa n'efere adịrọ mma ọ na-asawaga ihe niile a squad a niile onwe nke gara maka chi onwe nke gara squad megidezi oge a na-achọ ha na Mother Valley squad achọgide squad a na Mother Valley ọ na Mother Valley ka anọ wee ebe a ka anọ wee buru ya na ije egbo squad bịa all the head of states owezi ọya ma DOSO ma SODO alele nkọ nkọ megide igbu olugbo onwe hai etimo wee fe mata bụ na the man mesịrị nụọ nwaanyị mụtaba ụmụ ya jụọ ajụjụ si kedu onye a na-akpọ ka afịa anụnwa ọkwa Simeon ka ọ gịnị Simon the bad Jesus ka akpọrọ bad Jesus that one akpọrọ bad Jesus ọnwụ ya nwoke dị ya ife a son ya his own son nwa ọrụ nwa ya jee mee research ọ bụrụ ka agbagha that's the son ọnụdod ọwa bụ na
na emesizi last na be anyị ebe a Easter ma mmemme churches abụrụ ife na-eji ndị be anyị n'ọrụ na-etinye fa na gbayalị ya. Mmadụ ka a na-ataksị mamụ ya ife ọ ga-eweta maka Ọgọst meeting iji edi ụgwọ mgbe ejiri edi ụgwọ na edebego n'azụ oche edebego somewhere anyị nọ na the process nwụọ inwe problem fama abịa akwa and ife ị na-ejela akwamozu kemgbe bụ ụbọchị nke gị ka o nwee ndị bịalụ nke gị ya ka sị na ụbọchị mmadụ kwalụ ụbọchị onye kwalụ mmadụ ka ọ kwalụ onwe ya igheta gị ị na-ejelu ndị mmadụ ụbọchị nke ga-ejelụ nwoke ejire mba kwakọrọ ngwongwo nata ọ ndị ọ na-enye enyere ya ihe ị na-eje ya bụ ụbọchị ọnwụ gị ụbọchị ị gakwasịrị aka n'obi chebe anya na silin ka o nwee ndị bịalụ ebesalụ gị akwa alisi anya mmiri jezie na be mmụọ anya mmiri ya karịa ka a na-enega ya onye a dị ndụ na ndị ka ndị mmadụ si wee laike maka ndị ya na-asị ya ka laike anyị ekwuchaghị okwu azụ na be mmụọ na be mmụọ ga-adịkwa interested ka nna agwa gị nwee ike iruo ebe ọ bụkwa ihe anyị na-agacha ebe a ka a na-agacha di ya nwee ike ruo ihe niile egburu na mmụọ n'afeli wee bịa gị ụgwọ chimo so kono ghọta ebe nsogbu bido na aza kastin ka ọ sụrụ okwu a ọ dị aza ebe a ka okwu bido so ọ bụla ife mee di ya ọ ife nsị ka m bịa ka mụ na ụnọ gharịa na ya esi ya yes porch sunshine exactly ọgaranya jelụ mba anụ juru akpa bụ ndị ọ na-enye nyere ya ọ ife idere n'Igbo a daalụ nwanne m biko ọ bụrụ na ị nweziri ajụ nwere ike jụọ ajụjụ nwa efe gbagwojughị anya na original story na fake one na eju ajụ ka amalụ chibuchi ife a bụkwa ekulo ekulo agụ ihe welite isi kwụsịa brutality kwụsịa ndị agụ na-eche mba iwe na-ewe inye ahụ ikirigbo niile enwere enwe akpọpụtacha agụ ihe wee nekata anụmanụ na-akpụ ịchara aka ihe ahụrụ mmiri ọkụ na ya bara merie anụ detinekwe na-ewepụta isi na ebe a na-eti ekulo so nwanne m ọ ka otu wee dị ka nye gị n'abalị inwe ajụjụ ọ bụrụ na inwe ajụjụ ka mụ agbado ahụ ka nye riwasịa ọ wikendi ka nọ daalụ Akituma Precious ka ije Vulcan Billy ka ije Sludgy Michael Okeọma Chikwado gentle a ijekwa ndị isi afa ga adịa ihe ka anyị mụrakwa n'oge gentle dị ya ube ka ọ bụrụ nna ahụ oke ebe spy ka ị na-enjoy ya anyị na-eme ya nwekwa ike ịbụ gentle dị ya maka chi ya ka akọ ya bụ ogecha kịta echi hello Biafra Sevido nke Karabia ejebe kọpụ ya na-ebu ụzọ abịa eme announcement ya bụzi the current more powerful ya bụ the latest more powerful ike agwụra na ịma powerful
ịgba bawa bụ ejegide gị ọpdeti ike ahụ iji ya bụ na edenwa bụ agbara m ndị ọpdeti many years nothing nke a si adọrọ n'ebe anyị nwee na-eme bido nke ya my fellow Biafrans, first of all let me greet my triple star general ọkpọchazie gentle wee bịa nke ya wee kwechiso nna m or the gentle I want, or do we look for another? John the Baptist jụrụ Jesus because he abụọ Jesus nke ọ mere operation ọba nke ọ mere baptizim dị ya ọ bụrụ nke ahụ ka dị iche elekwana onye bụ ya onye mere baptizim mgbe ọ dị na ụmụazị onye ọbụla mụ ya ọ na-ajụ ajụjụ a na-afụ na nwa a na-egwu na nwa a n'isi dị ya mma ọ na-abịa ka ha nọkọtazi onye nwee si ebe o si onye agadi nwoke 30 years makapụta konukọba everywhere kpokọba bad boys were ha na jagaban ihe niile dị corrupt ma senate president ebujere anya ebe ụfọdụ obi ya adịghị mma ma nwa butuo ya na ihe na-eme na South East na wee kpọwa afa ihe ọzọ ya arụ atise this one get sense onowu Hausa you don't smoke your days are numbered ọhịa ka ya na-anụsị doro n'akara nọmba alụmdezi ma n'akara nọmba ya dị anyị adịghịzi ma na-atọ ngwogwo chịkọtasịa ndị a niile wujuo ụmụ agbọghọbịa niile aka ha ji nnatu ọnwa onwe onye ahụ fụrụ asị na ọka enye ha New Kingdom anaghị eyido a na-ajụ nọsị na ọnwa onye dị ya ọnwa nke nwa onye mbụ nke a na-asị n'ọnụ nke ahụ Josef mụrụ mgbe ahụ onye bụ Josef mbụ nke kapịnta onye abụrụ onye bụ Josef kapịnta asị ịma ndị n'obi agbụghị ebe mbụ nke a na-arụ oche sọ nwanne m onye mgbe ka ọ mụtaziri nke a asị mba ịma na nwunye ya dị ime wee bịa mgba nke a tụrụ ime ya na emecha chụọ ya chụọ si kpọnarị ya nne ya akpọrọkpọ na Ijipt nwata dụrụ n'Ijipt na-agụrụ onwe ya akwụkwọ anọkọta akwata ofu onye si ebe o si jere bịa onye ma ebe Josef nyụrụ nke a nyụ ya otu arabụ mmadụ nọkọta ofu nwa esi ebe o si jere nata si gị na onye abụda dị ihe nke ejire bịa sọfesi ya a na-asị na ụmụ Josef onye nọsị nke nwere afa nke asị na Emmanuel isi na Emmanuel n'ọbụ Emmanuel irichi ọrụ nke a bụ Emmanuel ụmụ na ha jesi ọrụ oyibo nwanne m na-ama nke bụ nke nna esi na ọgịnị bụ afa gị na ọya bụ Emmanuel na ọya bụ onye bịa ka ọzọ pụta unu ka asị ya nwoke nje na ọ bụ ihe niile ka a na-asa asa efukwara nwa ka nwa ahụ n'ebe isi ya onye nwaanyị azọpụta anyị na-ekpu nke ọ na-achụ ụmụ nwaanyị aghara aka na-abụ ihe a bụ ihe ndị mmadụ nọ na-atamu wori ife ndị mmadụ nọzi na-atamu wori na anụ obodo be mgbe a na-enekwa ya ebido na-eko nje ọrụ na-eko nje n'ogbe nke ka nje ọbụ mgbe a megide wee jee kpọta Thomas onye ọbụla afụrụ na onye a dị very very objective ekoti ya jagaba na ife ka o si eko gọvanọs niile na-eko ọma etu a ka esi eko ya mgbe a ekogidere ekote Thomas ife eji akpụ ya Thomas onye ọrụ ka bụdat na ihe o bilivu na ya bụ fact ọ na-eme nkọghericha belief system gị ọ gwaghị gị weta fact prezident ka abịa
Say the roof. Let me finish. Let me. Mr. Nakwasa. Mr. Nakwasa. Mr. Nakwasa. Let me finish. Mr. Nakwasa. Excuse Mr. Nakwasa. Mr. Nakwasa. Nakwasa amara onwezi ekwute. Ikwu ọ na-ekwu let me finish. Let me. Onye sọrọ gị bụrụ ị ga-eche ka o finish ya. Na-ebe ịnụ ọgụ agbasa ya. Ọ etu a ka Thomas dị. Ekogide Thomas ka o ya na APC. Oge afụzi Thomas wite onye a ka asị mba ọka onye a si kwado onye need opposition onye akwa dị next Hitler onye a dị next Hitler ewe na-adachi aza ndị mmadụ a na-adachike ego ndị mmadụ maka nchi welu tax bịa nweta usu onye ohi oburu nke ya ihe nke ekwechiri na Peter eje ekwechiri na Strait of Hormuz ngwa ya ọbụla si na mmiri a azụ ọbụla iyi egbu ị ga-abịa ịkwụtasị ma azụ igoro n'ahịa ị ga-akwụtasị ya gbajọ ịkwụ ya na ị na-ere anya fụ na mgbe ahụ ọ na-emekarị ihe bekiri na mgbe ọbụla asị na okere ndị mmadụ asị ya na-ekonukọ ndị na-egbu azụ mgbe a igbucha ibutere ha azụ enwere azụ na-akụ entertainment ọnọdụ ka otu ha na-emebe bekee otu a ka ọ dị mgba onye ọ nọ na Strait of Hormuz na mgbe buru mmanụ ka ị gafe iburu ewetara akwụ n'ụgwọ na China ka ị gaa ire anyịkwa ala American dollar na Strait of Hormuz onwekwa onye na-edegha ya n'ihu UN Raymond B ka eji ya kwụ ụgwọ ya ọhịa ka Peter kwechiri ebe a mgbe ahụ owozie ndị chọtara ya asị na mmadụ erika na-ewetara 5 loaves of bread weta ya abụ ebe a kpọrọ 5 abụ na ọnọdụ ka na-ebutere 5 trailers of bread ma ịgbago ma na-ebutekwanụ ya a na nwe afọ a na-akpụ ya asịghị na 5 loaves ọ bụghị eziokwu ọnọdụ ka ofu mmanụ ga-atụ mago nnukwu ihe ga-eji ekwe ha otu a chest freezer na anyị chest freezer iwọchi ya oge a na-abụ ifu ndị na-ere bread na be anyị ị na-afụ akpati ya na-ebu n'azụ bicycle because ndị na-elekarị bread before bụ bicycle ka eji ele bread elu eke dị akpati n'azụ bread eju ya ha wee na-aga each bread na-adị 10 mgbe a na-ere ya afọ anya ihe ofu ekwuo mgbe e mesị na-ere ya 1 naira bread a ga-eto ogologo a na-anya ihe ọ na-eto ogologo na-eto ogo mana ọ na-amakọ ọnụ a wepụta nke enye so otu a ebute ya na ja ahụ butegide ya bute ya ise ya ka asị na 5 loaves of bread and 2 fishes ọ na-2 fishes ya eloduru azụ bịa ma azụ of load na-egi azụ ego a na-egi ego ọ bụ na mmiri ka a sị na Jizọs matara Pita ọ bụ n'ime ahịa ka ọ fụrụ nwoke nọ na marine na amụ ihe ọ na-eme ebe ahụ onye abụ bandit onye abụ pirate a sea lord wakachi Peter bụ sea lord ọgaba aka mụ na afụ n'ụzọ echi si mma masị na Peter nwe akara ya agba pirate biko nke bụ pirate nke bụ bukania ihe onye na-ama ụtọrọ ya nke bụ pirate nke bụ bukania ha amaghị ya na-ekwu ọ ihe Peter selọ ka ọ bụ pasenja Jizọs adịrọ mma makachi jụọ ụmụazị ọrụchasị Jizọs ịdịrọ mma nna anyị Jizọs adịrọ mma uwe ofu ezigbo mmadụ ya na ya rụkọrọ Nathaniel otu ezigbo ogologo onye nticha onwe dị iche na ya na Deri
onye nke ihe agwa ni ifu bụ onye ori ya anaghị ihe ị na-enye anya ọ na-aga ọ na-apụrụ onwe ya ọ naraghị foonu ọ gị ya ekwu n'okwu taa a na-enedo mmadụ anyị wee eme mkpọtụ edichaba ticha na-amaghọla ka ebe ụmụasị ndị anasịrị foonu bifo mgbe menụ bụ menụ anaraghị dị foonu ụbọchị etichara m n'Ọnịcha ndị a na-anari ọ dịka ya bụ na nwa epeso ka a na-apụ ka mgba ya dị egbe ifugodo ala Pọl mbụ n'ọkpa Pọl my senior brother buru ya bụ ezigbo renoma trọza agbagote dozicha onwe m jebekwa ya jesia fine boy with wallet mụ arenjigodo ezigbo ego dị ya mgbe a ka a na-ebu cash anyị na-apịazi step na Ekene junction Bayogụta road na Grand King atụọ n'iru m like this one boy rituo foolu m ife nne dịga ọ dị nka nda ya mgbe ahụ si na ndakwa onye nwere ike discharge ya mkpụrụ n'abọ n'afọ m ọ sị na m weta ya n'anya mmanya aka n'akpa n'azụ akpa m na-ewepụta dị wallet mụ nwa na-achọ ka m mie ego ya nwa chọpụtago na nna amị dị mọnị ọrụ ọcha sị m ya afa ncha niile wee dị wallet nye ya ka dị idiot pụọ na-eme ya n'ọkpa fụgodokwu molo ncho m bụ n'ọkpa ọsị m gwam wepụta ọkpa m wee kwechirikwe na m wepụta ọkpa m dị a na-ewepụta ọkpa ife anya ahụ a na-afụ m ofu ka ebe m akọlụ my senior brother give him a gwia wetin I wan tell am na this boy bend the other chere the Paul makpu ọkada agbaghara m hazard na anarị Oguta road ọ dị nka m jos ghọọ kiba na ya Spider-Man jebe ahụ kwori ya n'isi folie efuru n'otu akadịga anyị ka si wee narị ya ewute m so nwoke a na-anaghị ihe dị helpless o nwere ga na-ezughị ori onwe efe ị ga-eme ọ dị mmadụ Nathaniel otu ogologo ọ na-eme ndị mmadụ intimidate ihe ekwu n'okwu ọga well maka mgbe inweghị idea ife ọ dị ka anyị nwa bụ ndị dị n'Igbo dị n'olu anyị nọ na mmụọ nọlụ na mmadụ ihe mkpughe ka ife abụrụ ihe mkpughe nyere nwa nke mmadụ dịka a na-ekpughela anyị ife zoworo rie ezo n'anya nwa nke mmadụ anyị ga-esi ona wee na-eweta wori nya bụ akụkọ n'uju ka ị wee nwee ike wee na-esonyere anyị n'ọgbakọ a aka mbụkwa nwanne unu dara Igbo eze ụmụ iyo $1,000,000 ọ dịzie onye ọbụla n'etiti unu onye maara ihe ga-eme na anyị agaghị na-aga n'iru na program dịka esi wetara gị ya na mgbede anyị si ije n'ihe edemede ideela anyị ya igwe anyị ka o si eme ka anyị wee malụ mkpụrụ ọgwụ one ị ga na-aṅụ n'otu ma nke ị ga na-aṅụ n'anya isi ma nke a na-agba agba ma nke a na-ete ete ọ bụgwogwo na iche ọ bụrụ iche kwuru iche na aṅa ekechika ọ bụ iyi ka ị wee nwee ike wee dị oyi daalụ nụrị nna ụmụnne m echi ga-abụ Satọde nke ọzọ ọ bụ okwu Ista Sọnde anyị nọ n'afịa ọ ga-emesịkwa pụọ onye agụụ na agụ bịa kama na amaalụ m ọfụma na anyị amalụ gị ife karịa ka anyị maalụ mbụ ọtụtụ ndị mmadụ ọda abọdazifa kafa ga na-espend ego na a na-agba Ista na a na-agba Krismas ị ga-ego akwa ị ga-ego akpa ụkwụ ị ga-ego akpa ị ga-egosibe ndị a niile ka ife ị ga-eyi just for a day or two ọkwanụ 4 days ihe niile ị na-eme ichefuo na ị ga-akwụ ụgwọ akwụkwọ ichefuo na ị ga-akwụ ụgwọ ụlọ ichefu ego transport ichefugasị expenses chere gị n'iru ị na-eje ka ọ wee bụ n'imele ihe a ife imechakwa o nwere any value na arụ maka na sacrifice ị ga-eme bụ aja dị ndụ ị ga-achụrụ mmadụ ibe gị ijesi ife a naluo kịta super gate gị kpọghepụ ụzọ si onye ọbụla na-agafe bata na compound obi aribe nnu ị ka na eze ndị mmadụ eze na-asọ ndị mmadụ aka oyi gị na ndị mmadụ ama amaka aka na ofu efere
gị na ndị mmadụ ama amaka aka na ofu efere, ị ga-ekwe ka ụmụ ogbenye bata na be gị, ka ịbata abata ebu ihe oche ọdịnọ na geeti ka ezisi ife ị na-eje. So the very day ị ga-ebido mebi fedio na ịma na gị na Chukwu nwaanyị obodo isi na ya pụta kelụgụ na chi nke gị a na obi ya dị ya mma n'ebe ị nọ, maka na nwee sacrifice karị love. Ịlọvụ a mmadụ n'obi gị niile, ị ga na-emelụ mmadụ dịka isi chọọ ka a na-emelụ gị. Ife onye nọ na mkpa igbo oli ya dị mkpa, ife onye mmiri na-achọ iri ịdọpụta ya, ife onye ọgụ na-achọ iri ịdọpụta ya. Ịkwanyela anyị obodo ugwu ebe ọbụla ị nọ, obodo ọbụla iji ọlụ oyibo abịalụba onye abịagbukwenye ọ naba mkpumkpu apụrụ ya n'azụ, kwanyela anyị obodo ugwu, kwupụli ya ka o wee wepụtalụ gị ife ọma o nwere. Maka ife ọbụla abalị uru n'elu ụwa a, precious metals ma minerals niile bụ n'ime anyị ka ọ dị, anyị ga-ewepụta ndị o nyere fewelụ. Ịsọpụrụ ndị enu, sọpụrụ ikuku, sọpụrụ ọkụ, ka ife niile a wee chịkọọ ọnụ. Ya ma ala Igbo mma, ebe mmiri gbadebe Igbo, ọ nọ n'ụlọ, ọ nọ n'ọfịa. Ekene ka m ji bịa sị ka nkene unu, ya ma ala unu mma. Onye afọ taa si ifu echi, ka ihe ọma meela anyị nche niile. Ihe ọbụla ga-ebutela anyị anya mmiri, ka Chineke wepụ ya, wepụrụ anyị ụbịam, wepụrụ anyị ọnụ mkpọkụsị, wepụrụ anyị disappointment, wepụrụ anyị ọgbọ na uke, wepụrụ anyị akakata n'iru anachigaba azụ, rising and falling. Ewepụrụ anyị ife ndị a niile, ife na-ebute ịkụ ọta, ya bụ enweghị ego, aka nkọchasị. Emepeela anyị ụzọ ego, ka ego bịa agali ofu, ego gbagote elu, ego eji alụ ụlọ elu alụ ụlọ ala, ego eji alụ faktịrị, ego eji alụ ife dị iche iche, ego eji eme ọgaranya. Ife a niile bụ ife anyị si ka a kpọpela anyị ụzọ a. Ma ife ọbụla ga-eje kpochie ya bụ ụzọ, ọ bụrụ na mmụọ, ife na-egbu mmụọ ga-egbu ya, maka o zuala anyị ndụ. Ewu dị ndụ mpi ya kpọọ nkụ, elekwa n'isi ndụ ọ dị. Ife anyị chọrọ bụ ọganiru, ka ọ gazie elu nwoke, gazie elu nwaanyị. Onye ji ọgazi gwụọ ọgwụ gwụọ ka ọ wee gagharịa. Ya dịrị anyị ihe aka nwata bụ ọfọ ya, aka anyị ka anyị ji wee na-ebisa na ana taa, wee na-asị na ọgazigolo nwoke, gazie elu nwaanyị, bụ ndị na-eche echiche ọma, bụkwanụ ndị ihe mmadụ na-adị mma, bụ ndị ihe ọma na-adị mma. Ọganiru ga-adịrị anyị. Mana kafara bụ ndị si na anyị ga-anwụ, fa ga-eji ya n'ize mmiri. Ndị bụ na ebe fa nọ bụ aka ọjọọ kafa na-atụ anyị, aka a ga-akpọnwụ. Onye ọbụla cheela anyị ife ọma mekwuolu ya, icheela anyị nke ọjọọ, ife ọjọọ ga-eso ya. Anyị ama echele, anyị ada-atachili mmadụ, mana onye ọbụla atachili mmadụ a ga-atachili, o mebiri nke mmadụ a ga-emebi nke. Ebe sọ gbabaa, ọkpuo n'ime Jizọs ga, gbakpuo n'ime Jehova ga, ịma na ọ mazi ihe bụ justice. Ma ọ bụrụ na ọmụ ihe bụ justice, mkpụrụ ịkụrụ ị ga-aghọ ya, ime mma gị na mma anyị, mee njọ gị na njọ anyị. Mana ihe emesịa mara ife mma ji ma mma karịa njọ, maka na edebere nwaanyị mara mma, debere nke jọrọ njọ, nwaanyị ma mma ka ị ga-ewe. So mma ka mma, ka anyị gbasoo ihe ọma. Ọ na-emepe ụzọ, ọ na-ebute ọganihu, ọ na-ebute mmekọrịta nwanne. Wee bụ ife ngọ n'ụbọchị taa, wee sị dịka ngọlọfa ọ bụkwa gị etu a, ka mụ na Chukwu ekwa mụ na Igbo. Na-ewe Igbo, eze ụmụ iyo, orimiri dọla, Jolly Choco. Yeah. Hey. Yes. Chai. Good night. Good night. What you don't know is bigger than you. Hey. I really miss you guys. And I have to go. Sure.